aka na-achị steeti ya bụ Ọkammụta Chukwuma Soludo akpọkugo ndị Anambra bụ ndị aka ji akụ ka ha pụtawanye ihe wee sonye na ya bụ mbọ a na-agba ịkwalite ezi ọnọdụ akụ na ụba nke steeti a. Ọkammụta Soludo kpọrọ oku a na mmemme iji wee cheta na ọgbago afọ 75 nke nnukwute onye isi nke ụlọọrụ Hadis na Bromadis Limited Chief Chike Obidigbo ka Ngozi Obileri kọchapụrụ gị akụkọ a. Gọvanọ Soludo bụ nke onye nọchitere anya ya na ya bụ mmemme bụ onye ji ọkwa press secretary ya bụ Maazị Christian Aburime kọwara na ọ na-amasị ya ịnọdebe ndị ji akụnụba na amamihe Chineke nyere ha wee na-akwalite ọganiru Anambra steeti site na ime amara na inyekwa ndị ntorobịa ọrụ. Gọvanọ Soludo nọziri n'oge ahụ wee rịọ Chineke ka ọ gọzie ya ma kpere ya ekpere maka agbamafọ ọhụrụ, rụkwazi ya ka o jisi ike n'ihe ọ na-eme, gbakụzie ndị ọzọ eji okwu ha agba izu na Anambra steeti a ka ha ṅụọ nzọụkwụ ya. Na Mburi, oge emerubere mmemme ikpe ekpere maka ya bụ mmemme agbamafọ ọhụrụ, ka onye ji ọkwa Archbishop Province of the Niger na Bishop nke Ọka Anglican Diocese bụ Most Reverend Alexander Ibezim kpere ekpere maka ogologo ndụ ahụ isi ike n'isi ya bụ onye na-eme mmemme agbamafọ ọhụrụ ma rịọzie Chineke ka ọ gbazie duo ma chekwaba ya na ezinụlọ ya. Onye igwe ọdịnala nke Ụmụeri nke dị n'okpuru ọchịchị Anambra East bụ Igwe Bennett Emeka kọwara na ihe kpatara ya ji bịa ya bụ mmemme agbamafọ ọhụrụ bụ maka otu Chief Obidigbo si wee gbaa mbọ ịhụ na ngalaba ọmambala nke Anambra steeti na ndị ọzọ gasị bụ ndị na-aga n'ihu site na ihe o megara banyere inye ndị ntorobịa ọrụ na ọtụtụ ndị ọ zụrụ n'akwụkwọ n'efu. Rịọzie Chineke ka ọ na-aga n'ihu na-agọzi ya. Oge ọ na-awa ọjị ka onye isi oche ya bụ ọgbakọ na onye amara n'ejije Nollywood nke Nigeria bụ Chief Peter Edochie kọwara na Chief Obidigbo bụ nnọọ ezi enyi ndị be Edochie ma bụrụkwa onye nwere ezigbo obi. Rịọzie Chineke ka o were ogologo ndụ wee kwụọ ya ụgwọ. N'okwu nke ha dị iche iche ka onye isi oche ndị chịkọbara ya bụ mmemme bụkwazi onye na-arụ ọrụ mgbasa ozi amara bụ Comrade Tony Edochie na otu enyi ya bụ onye na-emerube ncheta ụbọchị ọmụmụ ya bụ Chief Chris Okonkwo kelere Chineke na ya bụ onye na-eme mmemme ncheta ọmụmụ ya siri ike nwekwa ahụike ma kọwaa na ha amaghị otu ha ga-esi wee kọwaa ụdịrị ezigbo mmadụ ya bụ onye ha kọwara na ọ bụ onye na-emere ndị mmadụ amara nke ukwuu. Nwa nwaanyị izizi ya bụ onye na-emerube mmemme bụ Barrister Chinelo Obidigbo kọwalụ nna ya dịka nnukwu mmadụ, onye ndị mmadụ hụrụ n'anya nke ukwuu na onye na-elekọta ndị niile ihe na-esiri ike anya ma kọwapụtakwa na ọ bụ onye na-eme amara nke dị egwu. Ya bụ onye na-emezi ya bụ mmemme bụ Chief Obidigbo nke ejiri osisi ọma wee mara toro ezinụlọ ya, ndị enyi na ndị niile ya na ya na-arụkọ ọrụ maka ịbịa nọnyere ya n'oge aṅụrị ya ma kọwakwazịa na ezigbo okwu niile na-ekwu n'isi ya enyela ya mkpalite mmụọ ịdị na-eme karịa ka o meburu na mbụ. Onye bishọp nke ụka Katọlik Ọka Diocese bụ Most Reverend Paulinus Ezekafọ na onye nnọchiteanya ọgbọnta vootu Oyi n'ụlọ omebe iwu Anambra steeti bụ Honorable Innocent Ojike bụ ndị bịara ya bụ mmemme, ebe Chief Chekwas Okorie kpere ekpere ejiri mmanya wee kpee ka ya bụ onye na-eme mmemme nwee ogologo ndụ ya nakwa ukwe nke ndị kwaya si Enugu na-ekwere ezinụlọ ndị Obidigbo ukwe n'Enugu bụ ihe pụtara ihe. Site n'Ọka, abụ m Ngozi Obileri.